Ndị be anyị ọ dị egwu ịmara ihe onye anwụrụ ya sebere gị ka ọ mara ma onye sekwa ị ga-ajụ ya ajụ. Nwoke onye rekọdụ kwa ndị be anyị unu n'anya ụrụ akwụkwọ esi wee dị taa. Ana m asị unu onye ọbụla na-afụ anyị si ya ihe ọma mere ya taa, ihe ọma mekwara ụmụnne anyị ndị nọ taa, ihe ọma mekwara ndị ikwu na ibe nọkwa ebe a, ihe ọma mere anyị taa. Bịa na ebe a taa ka bụ otu nwanne anyị bụkwa otu onye n'ime anyị. Anyị anaghị agba afa mana ihe a na-eme ka ịmata bụ ka o si adị. Otu onye n'ime anyị nwanne anyị goro anyị ebe a. O goro anyị ebe ile anyị fụ ihe ọ na-emekịta bụ ka ọ rụpụta otu ọnụ rum ya otu ọnụ ụlọ ka ndị be anyị na-akpụ ya. Ọ rụpụta otu ọnụ ụlọ o biri n'ime ya, o wee nwayọọ mara ihe ọ na-eme onwe ya ma ọ bụ mmadụ ebiri n'ime ya. Ihe ọ pụtara ya na-akpụ ya akụ nke aka m nke ịdị shọ iji godi n'aka ya kpatara mana imirikite ebe anyị na-enwe na ebe anyị ga-erebe gị ọ ga-abụ na aka ndị Ezuloma Concept Limited. Anyị ga-erebe gị ụlọ, anyị ga-erebe gị ala rụrụ gị ihe aka supply material niile eji arụ ụlọ. Ihe ọ bụla ị chọrọ ịchọpụta gbasara property n'aka Ezuloma Concept ya ga-agba gị mana ọ ga-abụ ihe ga-abara uru. Ya kpatara anyị fụ na imirikitikwuru anyị ihe n'aka ebifuru onye ọbụla anyị ga-enyekwa gị uche ị ga-eji ya eme ọ ghara ibu gị aka. Maka na mgbe m gwara onye a maka nke oge etinye kịta ọ ghọtago na onye emenwu ya, mana mgbe m gwara ya jụọ ya oge dị gị ha mini blọk ha yes 500 blọk ọ gbara ego ole uche ya anata ọsọ ma ọkwa ya kwepụrụ mgbe o nwere sensị o nwere mgbe ahụ. Mana ọ bụrụ na ebere n'oge eweta ewetabe 3 million ọgbakọba mgbe ya na 3 million ga-eji wee mesie. Mana o bido nke arụpụta ya kịta na ọkụkwa ịkwọ ya aka na bren si ya mana ịmana ị na-akpụ blọk na paakị ịmara ọ ga-enyekwa aka bikọ ọsọ n'ịgba gị efensi ọkwa ya sịkwa gị kwe onye tukwu ya bụ ọkwa ya gịnị ọzọ ka ọ dị ike onye ọ na-akwụkwọ ya ihe dị ka 10 bas na paakị ofu ụbọchị obido ọrụ ya bụ anyị na-asị nwanne anyị malitere ọrụ a n'ebe a taa anyị si ihe ọma mere na ya dịka ọ na-agba foundation a ka o wee tinye ihe n'ala ya anyị si ihe ọma mekwara ya ya bụ anyị a ogolo anyị ya n'aka uru na ihe ọma bụ ihe ọ ga-ekwudo n'ime ya okwudo ego uru ihe ọma gbakọrọ ọ bụrụ otu ọ dị ka ọ dị mgbe ahụ ọhịa mana taa ugwu ụzọ. Anyị na-asị nke anụ ọ na-alụ ọbụ ka o wee nwee ebe ọ ga-apakị maka ihe oge eji arụ ụlọ na ọ ga-abechazi rụọ ya nnukwu ụlọ elu ya gaziere na ya gaziere ya na Eke, gaziere ya n'Orie, gaziere ya na Afọ, gaziere ya na Nkwọ. Ọrụcha ọ ya ebi ya bika ya nka. Ndị ọzọ nwekwara ebe ha na-awa foundation taa n'ụbọchị nke tata. Foundation ahụ ị gwara taa ị ga-eme ebiri n'ime ya bika ya nka ịrụchakwa ịrụ ụdị ọzọ na-egwuri na mgbe ya. Maka ndị niile jekwuru ego ndị mmadụ ana omechaa na ahịa efu anaghị anya n'oke isi wee malite maọbụ eleghị anya ụzọ agbara maọbụ na onye duru gị amasịrị ụzọ nke ọma maọbụ na ụzọ agbara na onye duru gị bụ onye aghụghọ. O dipendịrị ụzọ ya na-abụghị ofu ibe na-eme onye aghụghọ maọbụ onye na-amara ụzọ nke ya na-abụ na ọ marọ mana onwe ndị na-amasị ama mara ụma mee ka eduhie onye ahụ ka ọ wee ghe ya ahịa. Ndị niile ahụ eduhie ogburo misteki n'ihe gbasara prọpati. Ana m asị mgbe ọ bụla ọ bụ mmasị ha Chineke ekwela ka obi jụọ ha oyi ị ga-eme ka ha nwee ike chọpụta nke ezigbo ka ha mee ihe ha bụ n'obi ana m asị ka ọ gaziri onye ọbụla n'ebe a ma ndị ka na-arụ arụ ma ndị ka bụ n'obi ịrụ arụ onye rụọ ọnị ya bike ya nke ya na ezinụlọ etu a ka anyị si gụ ya na ọfọ otu a ka o ji erere anyị ọ bụghị ikwu ohi na ọ bụ ofo ịma mmanya onye m mmanya enweghị ebe ọ dị chesi nwoke abido ịkwụ ụgwọ adịbatị a na-emeri ịma na ọhịa gị ya agwụ na ndị na-emeri aka ma ndị dibịa ma ndị nwoke ebere ebe ọ bụla ijere ma ndị na-achụ aja ma ndị anwụrụ kọnas ma ndị mesin ọ ha bụrụ ndị anwụrụ ma ndị mesin ndị dị iche iche ọ na-aga ahịa ịba n'ime ọhịa kwa ebe a wụsara ahị nne dịbacha afọ data eri ya gazie nụ onye vidiyo mgbe ị gbalịala thank you.